ụmụ ọdịnala Igbo ekene m ụlọ na chitata bụ eke asị nke kechatara anyị ihe ọma. Abịakwa m na-agba nke abụọ n'ihe gbasara tọpik anyị jiri ụbọchị taa bụ ọdụ ọmụmụ. Ihe nwe ọdụ ọmụmụ ma ọ bụ ụfọdụ ndị na-akpọ ya akwari ọmụmụ, dipending na saịdị onye si. Anyị bụ ndị Anambra na-akpọ ya ọdụ ọmụmụ, mana ndị Enugu na ndị ọzọzi na-akpọ ya ụfọdụ na-akpọ ya akwari ọmụmụ. Mana onwekwu ihe abụ mmiri. Ihe nchọ ka nkọwa bụ na aba agba nke abụọ n'ihe mmiri anyị bidoro aba anyị kwuru aba nke mbụ bịara agba nke abụọ. Ihe a na-achọ ịkọwa bụ ka ịghọta etu ihe niile si wee dị. Example, can digress a little for you to understand the workings of the Almighty in creation. Almighty Father, the creator of the whole universe. I have about the Chinke Uku. Chi Kuku Okike Abia Mage. Ihe ọ pụtara bụ na Chinke abụ na wakere elu ka ana. Mana mmadụ enwere ike isi na-etu aka ọ dị ma ọ bụ na-etu aka ọ dị. Anya ahụ mgbe etu Chineke nke ukwu a nwụrụ no human, no mortal have ever seen this Almighty God. Forget about ihe ọbụla onye mmadụ nwere ike isere gị, ndị nwoke ahụ bịa nwere ike isere gị, ọ bụrụ eziokwu. Now, mgbe Chukwu nke okike a kechara ụwa, ọ nọrọ na his throne wee kezie ọrụ eke. Ana m achọ ịgwa na whatever that is happening on this planet Earth is a prototype of ihe na-aga na-eme na spiritual. In the Chineke si ekeke ụwa bịa kezie like okay, in the world governance enweziri let's say president, enweziri ministers na ndị ọbụla plus status. Ndị niile abụ ndị na-supervise na-enye the president aka na-esoro etu a mmadụ ụwa amamihe mmadụ mụtara ya pụọ ma etu ọ dị in existence in the spiritual world. I wonder whatever that will happen on earth have been taken on form in the spiritual. So, Chukwu okike a kechara wee kezie the gods. Lotakwa na ihe okwu na akwụkwọ na mmagoro atụ na akwụkwọ American story dị na akwụkwọ ndị ụka ọbịa. A kpọrọ anyị na akwụkwọ ahụ na anyị bụ gods na mmadụ gods. So, example, ekere ụgbọelu onye kere ụgbọelu ọ bụrụ Chukwu kere ụgbọelu, o si n'aka mmadụ wee kee ụgbọelu. So ekere ọlụ eke. Etu a ka ọ dịkwara entities of powers. Example, do you know na ọ na-anọkọta ụdara n'ala Igbo? Anyị kwenyere Naịjirịa mmadụ ara akụ ụdara anọkọta dara onwe. Etu a ka ọ dị osisi ọjị. Etu a ka ọ dị ụfọdụ osisi dị iche iche n'ọdịnala Igbo. Mana ka m gwazie ihe menụ, ị mụrụ na ụfọdụ ihe na ụfọdụ nnụnụ na some forces na-ewere udozi ihe abịa kwụọ. Chukwu okike si n'aka ihe o kere eke wee na-ekewakwa ihe. Etu a o nwere the entities of power that is in charge of rock. But rock is going. O nwere entities of power that is in charge of rock. O nwere entities of power that is in charge of air. O nwere entities of power that is in charge of water. Then o nwere entities of power that is in charge of either further creation. So etu a ụwa dị kịta abụrụ etu ọ dị mgbe Almighty Father kere ya. But all the ihe okike na-enyekwa aka na-ekewekwa nke ụdị anyị bụ mmadụ na-enyekwa aka na-ekewa na-arụ ụdị ụlọ dị iche iche gasị. Gịnị na-akọ etu a ka ọ dịkwu na mmụọ the gods of our land. Enwere the gods ndị God of war, Amadioha. N'omenala Igbo anyị nwere ọdọm bụ nke na-afụ maka dị ịmụta nwa ka a na-agba procreation. Etu a ka ọ dịkwa entities of powers ndị ọzọ. Mana dịka nke anyị na-ekwuta aka maka ọdọm nke na-afụ maka creation. So mana anyị na-achọ ịgwa n'ala Igbo taa na-emego ọtụtụ ọtọ megide ọdọm. Onye kpatara ndị mmadụ nọ n'akwụkwọ. Generally, anyị ekwesịrị ka anyị na-asị na onwe ndị nnụ di na nwunye amụtara nwa. Mana anyị na-achọ ịgwa na ụfọdụ ihe ndị mmadụ mere wee megide ọdọm. Ụfọdụ si n'aka ji. Ụmụ nwoke ya bụ na ọlụrụ nwaanyị ọbụ na ọmụtara nwere ike ọ bụrụ maka ọdụ mmụọ dịbe nne ya. Ọtọdụ ya mere wee megide ọdụ mmụọ dịbe nne ya. Ọnụ ọjị nwunye ya ma amụta nwa. Mana nwaanyị ahụ a na-asị na ọdịnala nwere ike ọ pụọ
si n'aka nwoke a pụrụ n'aka onye ọzọ amụta nwa ihe nna nwa ihe a bụ ndị na-akụzi ebe ụlọ ọgwụ na-enwere mere kalịs ha bụrụ bụ na amụtara ụfọdụ ya na ụdị etu ahụ na ndụ ha ya onye anyị dịka ndụ ọzọ ọfụma ana m achịkwa na ụfọdụ ihe ndị mmadụ mepụtara ụfọdụ alụ eme na ngwụ dị iche iche bụ ihe dị ụfọdụ ndị mmadụ ọnwụ na di na nwunye nchara ọnwụ na medịkalị na ha dị fit gịnị bụzi na ha mụtara ọnwụ mgbe ụfọdụ ọtụtụ ihe ndị dị etu emegasị na mgbe gboo nwere fọtụrụ ụfọdụ kpachara anya ga emebi ọdọ mgbụ na be nna ha atọ ego ara ntụmọ na ọ na-eje ọdụ ebe otu onye ọbịa otu akụkọ dị si ihe ụfọdụ ụgwọ nke ụgbara nke ndụ mmadụ bitere mana nke anyị fọkọsịra atensọn ya tata bụ nke emeghara site na abọshọn emere iburu onye Igbo iburu nwa okorobịa gbara abọshọn ọsọ iwetara ego itinye na alụ isi na onye ahụ ngwa go and take care of that ya ga-awepụ ya inye na ndụmọdụ ya atọ ọ na-ebido nwoke ọ na-ebido nwoke biznes iwepụrụ ego na biznes nwe ya ka klepụ ya ebụrụ nwaanyị bisape ịka mbụ ọ ga-eweta ụtụ ọ ga-agbanwe ụtụ niile ihe a bụ ihe ọbara gị gwapụ ana m achọ ịgwara na almost 50% of ndị mmadụ ndị nwere nsogbu dị iche gasị bụ because influence ya because of their problem it's not it has to do with your body so ihe na-achịkwa ndị mmadụ bụ anyị gbaa ọsọ were ọsọ ji were ije ọ bụrụ na ejego n'aka gbara afa wee sị gị n'ihi dị kresia ejiri ya wee jiri egwu taa iri akụ n'egwuregwu enwere eke ọla eke enwere ndị ọbụ ọlụ ha ọ bụrụ dibịa niile na-eme ya nke mbụ ụlọ ọdịnala Igbo o nwere ndị na-akpụ arụ akpụọ ya akpụchaa ya onye ewere onwe onye ajegoro nye ya n'aka ọkụ na n'onwego onwe n'ala Igbo ọ bụ anyị nwe ndị nri na-eme ya ndị nri abụrụ sọ nri ebuka nri na ancient kingdom nri ebuka enwere ndị nri gbasara n'obodo dị iche iche mana ihe dị mkpa bụ na onye a bụ onye nri onye nri ga-ekwuzi okwu na okwuo na alụ dị etu a ma ọ bụrụ ahụ asa ka onye ahụ kọntesịrị ya na wee mee dị needful onye onwere ọnụ etu a alụ ọbụla a na-akpụ dị daba ndaba adonwere n'iwu nọ etu a ọdụtụ ọdụtụ riti iwu na-etu a ka a ga-esi onye ya ya walụ ahụ onerecha ọchara akụ wee gwa na ihe a ga-eji ya bụ ụdị arụ dị etu a o gwara arụ ụfọdụ ndị mmadụ mere ụdị arụ emetara famili kasị ihu mana ọ bụrụ nke aka ntụrụ ka ihe adị ka abụghị na awụ na ọnwụ na-akpụcha anụ a n'ihi egwe nkwa n'ihu aja na n'ime mezi ọzọ n'ime mezi ọzọ den ọnwụ na-akpụchi alụ ọhụrụ ejije n'aka maka na o nwere ndị ụdị ụkpọrọ ha nwa ha maka ihe ọ bụ ya na-ajụ oke n'ime ndụ ha ga-enwe because of na agụ ahụ mere ugbo ugwu ọbụla ndị ọnwụrụ na-adị na ndụ ha o nwere ihe ga na-egosi ga-enwe cause of problem na ọdụ megide ọdụ obodo nnukwu ihe dị n'ala onwe igbo ọbụla ọdụ mkpụrụ na be nna gị na-emebidi ya na ọ na-ịzọra ndị na-enye